Ọ̀pọ̀ ya si agbakọ dị dugale amaghị didege digidege idege didege digidege idege didege digidege ụwaye omekọ na-eme asị gị mere gawa n'ihu onye na-eme mma asị gị mere mma gawa n'ihu onye na-eme nke ọjọọ biko hapụtụlụ ya ife ọjọọ adịghị mma ọbụ udume eze ma mee ndị ọma njede mbale ndị ọma njem ọnụ mee ndị ọma njede mbale idege didege digidege agbagide dege digidege ụwaye hapụtele mmeta ambụ mmeta eje olive onye ọbụla hapụtele mmeta ebe ka anyị jiri ya ga siara utugo okoko lusalụrụ ekologo siara ama apọle lusalụrụ amagosole anyị dum ụkwalụ holu anyị hapụtele mmeta idege digidege awa idege digidege Dr. Sri Lanka wukwu eji eme ụlọ aka nụ gaa n'ihu eche ndị mmadụ tụgara gaa n'ihu eruga ahụ gaa n'ihu eluwa dị ebule eluwa dị omimi nwanne onye nọ n'ụwa lee kabigo bata n'anya ya onye bụla nwanne ya onye bụla n'ibe ya eluwa dị omimi lee eluwa nwanne ọ dịghị onye ma ihe ọ ga-amụ Chief Dennis mee onye ọma njede mbale de popile Nigeria Limited ọhọbịazige mọnụ akekuchi ọnwa ukwu eji eje mba akekuchi ọnwa mee onye ọma njede mbale Precious Dennis mee ugwudi ya nwanyị ọma onye ọma njede mba mee ndị ọma Chukwu gọziri agọzi onye dịka Chime ugwu anyị ebe ndị ọma wepụlite ndị ọma m ji abaghị ndị Chukwu gọziri agọzi itemopie ndị ọma m ji eje mba onye ọma njem ọnụ m Chime oke nna m ukwu m ji eje mba onye ọma m ji aba koko m njem ọnụ mee ezigbo nwa afala mgbale onye dịka Chimọma ịdịka nwanna mee onye ọma m ji eje mba ihe digidege ọla inwekọ maghị onye ọma njem ọnụ mee abịbị na-achị okolizigaba ndị ọma njede mbale digidege enweghị digidege ụwaye
Dr. Stephen Mukwu Akanu Jemonu Gani wo ifọdụ m imega ya na-edubi Edu International si wa nwanne me ọkwịna na ali ọnụ tazụ afịa gị ifeọma mmadụ mere ụwa Jehova ya kwụrụ ụgwọ ndọma njeze mbale ndọma mee ọkwara nwanne me onye ọma Chukwu gọzi agọzi agbanyeghị dege jigidege ijege jigidege agbanyeghị dege jigidege ụwa agbanyeghị dege jigidege ijege jigidege agbanyeghị dege jigidege